Ewu Sister Maggie, President Legion of Mary, President Mary League, Senior Presidium. Sharpener agụ, sharpener agụ, ọ pịrị pencil. Sharpener kwa mba. Sharpener apịdụ. Olee otu iji mara ihe bụ sharpener? Gịnị na-agwa m okwu ha? Makwa onye na-agwa okwu. Somebody si abroad bata. I deserve respect. Since ibido yibe akwa white a, mfụzi ego ụjọ na-atụ m, ọ dịzị ka m na-aga ụka matara amata. Kedu ebe m ga-esi weta ala m ga-ere ka e were mee wedding gị? 2 days. Oteka, oteka, oteka. My guy, that's too much. Semape, semape. Hapụ semape, onye ka semape. Enyowele m gị enyowe. Ịhụ ị nọrọ abroad, ozugbo ị nọrọ abroad gị shigharị ya. Go to Panya and ask of me. Edere aha m in every road in Panya. I keep saying it. Awụkwa m Holy Ghost transformer, spiritual tanker. Ị ga-agafe third heaven, gafee second heaven. Asọ gị baga n'ime ọkụ mmụọ. Go and get the key and open this place ka m banye ka ọsọsọ wara na-agba gị. Our parish ka m bụ n'isi. Oh my God! Ịnụnugo na mmadụ n'obodo oyibo, ndị nọ na Naijiria na-ezigara ya ego, mana ihe ndị ọzọ na-eme wụ ha ruo obodo oyibo, ha na-ezigara ndị nọ n'ụlọ ego. Can I get a hug, man? Ee, nwụbele m kewa ọnwụ. Isi hug. Alụkọrịa ihe ọgọ. Krishna wa ewu Panyatic citizen. Ọ bụrụ na president ndị Panya mege mege ata emecha m sign akwụkwọ enye ya visa tọ ya bịa ụlọ ọkada ka ọ ga-ahụ m. Ele ebe ị gaje ịgba mmanwụ, gị were penti nye onwe gị n'ihe otu enye mmanwụ arọ ndị zọgụ ụwara na-agbago. Ilekwara anya na klọk mara ihe ọ na-akọ. Fada agbachala ụka. Ọ makwa onye nwụọ, a Panyatic candidate, a Panyatic citizen ya gbasara m chọọchị for what? Read my lip, kawu dem. Ọ maka ịzụrụ uwe sinam ga wedịrị ndị mmụọ afọrọ ya ga-egbe. Ọ wụ m gịnị eme? Isi m ị ga-anwụ? Esi ga-anwụ nwoke ga-aza efe eji akwa gị. Eche m isi m na iwu virgin. Ama m si uru ọrụ efufuroro. Nne m, onye gbapekwara na Babylon m?